Mụ na di m na-alụ ọlụ oyibo. Ebe afọ anyị na-alụ ọlụ oyibo, o nwere ife a na-akpọ government housing. Like ọ bụrụ na ime apply sometimes enye gị ọkwa ịghọta na especially ọ bụrụ na unu na-abụ na-alụsị ọlụ oyibo ọkwa ịghọta enwere ike nye unu ụlọ. Ọ bụgodu na unu ga na-akwụ ụgwọ na-akwụ less sometimes ọ bụ free. So fana abụ m apply. Ha wee lụgide ọlụ luo oge olutulufa ewee nye ha ụlọ. Ịmagonu ka gọọment haus na-adụ sometimes ọ dụrụfụta clean enough ha jiri aka ha dozie nye to their test. Ha wee move in ebe ahụ. Ọ sị m ka ha lụ na onwe one woman granny ka a na-akpụ ya bụ ebe ahụ ya grandma. This woman na-agwa gị dị 68 years old. So ka ha kwatara ọ bịa introduce onwe ya ịmagolu kọwasị onwe ya fanwa kọwasịkwa onwe ha ọ na. After 2 days, ọ kpọrọ nwa ya nwoke na nwa ya nwaanyị bịa live visit eme gịnị bịa bie ya bịa be ha introduce ha. Ha wee sị ha na papa ha nwụrụ na since ahụ papa ha nwụrụ na ha chọrọ ka mma ha nọ na village na-ata afụfụ ha wee dugotie ebe a ka ọ nọ enjoy ya life ya bọsọ ọbụla ọ mesịala nwụrụ ha ebu na-enye. Ọ sị m na ifu this granny nwaanyị na-agwa m ife a medicure pedicure nwere ụdị nail polish this woman enwere. Ịma classy one ịma ndị ọ ga-abịa iluo ife eji wele ebi ebu 20-30K abụghata na just ime gị mbọ n'ụkwụ ya standard ones nke na-ewunu nke na-ere enunu. And this woman ya na-agwa anyị maka ya na every week every 2 weeks na ọ ga-echenji nail polish with nails ọ ga-echenji everything. Ifu nwaanyị a ọ dị 68 years mana ife ya onye nọ na 20s 25-30 ọka ya mma wee dress. O nwere ụdị pingin short nye ka nkewa this woman na-ada eyi. Ọ sị m na ihe a na-eme. Sometimes this woman teta ụlọ bịa sị ha good morning. Ọ na-agakwa mmadụ chọta ya bịa ọkpọrọ onye afọ bịa introduce ka ọ na-abịa ka ọ na-emetụ di aka ọsị ya menu nke a menu nke a ịmagolunu na o nwere ife akpọrọ ya na ife a na-akpụ ya bụ granny o. Granny is not like na ozolo ezo. Oluo one day omenye na di invite sị ha bịa ka ha lie nri. Ọ sị m na o nwere ife a na-esi this woman na-esiri that day. Ịmagolu di edo excited ya nwa na-ewugodi iwe ka agadi nwaanyị ga-esi nwee this time sie ụdị nri a bupụtala ha n'ogwe ka ọ dị. Ọ sị m nne ha wee libe n'idi na-eli with joy ọ na-akalịsị ụka ịmara and ihe ọ na-akarị bụ recent life doing whatever ọ na-akalị dịka ya sị na ọ kago nka atọ ya na-awa ọchịkwa ihe nka mana o nwere ife abụ n'obi duto na gịnị mee na granny ka ọ bụ and granny ka a na-akpụ ya. Nwaanyị a na-echenji wig na-echenji nke nwanne ọnọgide ọbịa jụbịa ya sị ya nwa akwa ya ga-eyiri ọsị ya ego ne ka igolo akwa enyi ya ga-egote ya and echi niile efu ka o gotelie. Ọ sị ya akpa adị nwe ego one enyi ya laikikwa anya nwanne echi efu ka o gotelie. Ọ sị m nne o this woman ebidozikwa osie nri obutelu di ya nyasizie nri di ya na-ene anya n'ọnụ ụzọ ka ọ ma granny ọ ga-ebute nri. Di ya ebidozie na-asọ ịmagolu na-enwenye aka na-enwenye ụkwụ. This woman adịghị alụzikwa ọlụ so na ada enwefe anọlụ esi nke a sie nke a sie nke a mee nke a mee nke a mba because fana abụọ na-alụ ọlụ even na ọlụ ya ka nke die na die fa na-agbasa 3:30 then fanwa na-agbasa 5:30 so na die na-ebi ụzọ agbasa die na-enwe sili almost 2 hours after ka ọ gbasasịrị before anyị anata. Na ya da complain kwa na mgbe ya ji bata nye sie nri ịghọtago nnọọ weekend ka ya ji enwefe si delicacy mana between the ha anụnwa working days ịmago na fa ga na-esi ihe ọbụla ha fụrụ mgbe ụfọdụ ha egote nri o. Ọ sị m na ihe a na-eme na ha nwee mixer oluo one day this woman wee bịa borolie this mixer wee luo o ji eme chinchin o ji eme meat pie o ji eme sausage ihe niile ọ na-eme nwesị okpotelu die. Ọ sị m di ebidokwa nyasisizie nri di asị na erigo nri nyasie nke a di asị na erigo na enwerozi appetite nya jụọ onye ọ sị na ya lili nri before nya nataba.
na o nwere ka si wee malụ na ọbe dis woman ka ọ na-eli nri na ife dis woman na-emezi na ọ na-esizili di ya nri o di ya na-abata obulu ụzọ kwụsị bie rie nri bifo wee bataba o wee luo ka amalụ wee bido wee gwaba di esi anyị alaikere ihe a na-emenụ ke ka ya esi na-elizi nri agadi nwaanyị instead of nri nke m ịmagolu mana ihe were ihe nete ndị otu na ọgarani ka ọ bụ nni grani nwere ka o si adụ ka nni ife anwa na-esi kịta ọ bụ ịghọtago besides na ya chekwa m ọnọ jos na ọ na-ehelp ya ịmagonu na ya kpọrọ anything na o nwere ka ya si wee chee so olu one day one woman wee sị ya na etu this lady si enye di gị nne na ha makwa onye this lady bụ ya kwesị ya kedu onye ọ bụ ọ sị nwaanyị akwa isele mbọ every time mbịa the clean every time isi the clean every time na-ete ude na-eme nke a kedu ife iche na ọ na-eme ya sị agadi nwaanyị dịka otu biko hapụ na ife ahụ na ọbụgodo na di ya na-ele nse na ọ bụrụ nke a ọ sị m nne ya na-edikwe nchalụ n'olu nwere ka si suspect anything until one day ya wee gbasa ọlụ n'oge wee nataba ịghọta kịta na ya na kanela excuse wee nataba n'ife achọ bụ ka a bịa welu mix anụnwa ma elu die chinchin so all these things nwaanyị a na-emelie ka a melie dobe n'ụlọ ịghọta na ọ jesie bata ka ọ welu ka ọ ghara ịbịa ka ọ ga-eji na-eje na nke nwaanyị maka na ya na-afụ ya azụ idistọbụ grandma mana di ya da afụta ya anything ya wee luo kụọ aka ọ bụrụ na med ya na ya na-abọbina na kichin ya wee si med na ya chọrọ ibulu mix ya med chọọ ya ọfụrụ ya wee si ya na ya marakwa ebe ọ dị ịghọta na ya wee si oke ka aje jụọ grandma ya wee gbagobe enu nwanne m o wee pụta n'ọnụ ụzọ n'ihe a na-anụzi bụ Philip oh God Philip do it this is so nice Philip keep going you're a very strong man oh Philip oh ha n'ava die bụkwa Philip